onye Igbo a na-ezo ezo eme omenala Igbo. Ị bụrụ onye Igbo, achọrọ m ka ị mara n'ụbọchị nke taa na ihe nwa bekee nyetụrụ gị iwu omenala ya, onye tụghị ọdịnala ya, ozighị ya. Biko were ntị onye Igbo n'obi onye Igbo. Isiokwu m n'ụbọchị nke taa bụ na anaghị ezo ezo eme omenala Igbo. Asị m na ihe nwa bekee nyetụrụ gị iwu omenala ya, mgbe o jikwa omenala ya bịa, ebe o dotere ya n'ala Igbo, ozu onye ezo, o dotekwere ya n'akụkụ ahịa anyị niile na be nna anyị. Igbo mmanụ ekelere m ọha nwa eze, ekelere m ndị chiri echichi n'ala Igbo, ekelere m ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ ma mkpa akwụkwọ. Ojiọfọ ihe onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo na mma. Aha m bụ Mkpachukwu Ojiagbor, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Ihe m na-asụ bụ Igbo maka izuka mma na nneji na-aga ishiri ụlọ mara mma pụọla ama. Asị m n'isiokwu m n'ụbọchị nke taa bụ na na-ezo ezo eme omenala. Biko ị bụrụ onye omenala, pụta ihe ka mata onye wee zokwela ezo, ọ wụghị ihe ihere. Ihe mere eji were akwụkwọ ogirisi gawala azụ ụlọ na-enye ndị ichie nri bụ ebe onye Igbo na-ezo ihere ihe ọ na-eme ya mgbe a na-ama ya amaghị ya dịrị n'ihu ụlọ anyị dịgasị iche iche n'ala Igbo. Mgbe Igbo bụ Igbo, mgbe gburugburu n'ala Igbo. Isi na Igbo onye Igbo pụta, agakwala ịgba afa gị ezonwe. Ịga ka dibịa anya nzu mere gị ihe, gaa rịchawa kpuwe ma ọ bụ mmụọ mere gị ihe, gaa ekele mmadụ. Ọ dịghị otu anyị ga-esi nweta ihe ọma niile Chineke ji gọzie anyị otu iri n'ala Igbo ma anyị emeghị omenala Igbo, maka ihe mara anyị n'aka, onye anyị nwa ritere n'aka Chineke site n'okike bụ anyị si bịa ka mma. Ndị Igbo, ozi a si olu okoro na-apụta na Abia steeti n'okwu bekee. Ojiọfọ na-eme ka mara n'ụbọchị nke taa na Chineke abụghị ọbịa ilele Igbo, ọ bụghị mmadụ kpọ Chineke bịa, ọ ga-adịrị Igbo la mma. Ojiọfọ kelere Igbo. Ọ bụrụ na ọ na-emezi a na-aghọghị ugbu a ndị Igbo na-amatala aghawala ụgha, ihe ọ pụtara wụrụ omenala Igbo alatawala. A sị m ekele dịrị Chineke na fim Jizọs a na-egbukwe nwa m akwa ọdọ, ọ ga-adịrị Igbo la mma. Ojiọfọ kelere Igbo.